Ya mere, were ebere gee ntị n'arịrịọ nke anyị na-arịọ gị. Onyenwe anyị, kpughere odibo gị Erian ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ya nọ n'ụwa ka anyị jiri nkuzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị Erian ga-esi nọnyere gị oge niile site na Kristi inwe anyị. Anyị na-akpọlite John ka ọ gbagote ụdị ọkpara Mama Marian ka ọ bịa kelee dibịa be anyị. Oto dị ndị eso. Biko obi m sọsọ naanị anwụrị. N'ihi na nne m nwere ezigbo ọnwụ. N'agbanyeghị na nne m nwere ezigbo ọnwụ, wee bute n'ụlọ ụka dịka nwa nke Chineke. Ana m eji obodo a niile wee na-ekenye ndị Ibadan Parish na ndị Ibadan ndị ọzọ ndị ba nọnyere. Ana m ekelekwa ndị obodo anyị niile ndị olu ndị nke nyere aka iji na-elegide nne m mgbe ọ na-aya lụta ugbu a Chineke bụ ihe kere ka Igbo. Ozugbo m siri ike na mma ebe mma m na-eje ntụrụ aka mma m mgbe ọcha. Ana m ekwukwa na onye ọbụla ka o wolu ọnọdụ a wee maa ihe ọ na-ekwesịghị ịma, wee mụta ihe. Onye ọbụla n'ụwa na-ebi ndụ dịka ndị otu Kristi na-ebi ndị dị asọ. Maka ọ bụrụ na ị na-eme ajọ ihe, ndị ụwa na-abụghị Chineke na-ahụ. Ị na-emekwana ihe ọ ga na-ahụghị Chineke na-ahụ. Ma ihe obi na onye ọbụla otu wee gbakọta aka iji wee kwenye n'ime okwu a Chineke na-enye n'aha Jizọs. Onye Jizọs. Anyị ekele John maka ekele o kelere anyị. Ndị fada anyị na ha nọ ebe a, ọ ga-adị mma ka unu mara ndị ha bụ. N'aka bụ Fada James Okeke, all the parish priest of St. Martin's Parish, ụnọ n'ala ebe Ọnịcha ahụ dị. Ọnịcha ahụ. So,
this related here point about Moka, but also Maya is the poor. Apart from the kind of we have, our conversation, we have the variation. I think the speaker, I am not again, and then on time, me, the dog. I Father, get on my academy for the Galadeus, Amechi. All a congregation and all remembrance, those who gave the manner, all parochial vicar and Our Lady of Mercy, getting an Ibabali. You could call me Mama anyị dị ezigbo ndụ 84 years bụ a great mana ọ bụrụ ọsọ sie nwaanyị anụnwa welu ndị wee chụọ aja maka ndị oruku ọsọ abụrụ n'ụka ọsọ abụrụ n'obodo ọ bụrụ na o nwere ndị maalụ ka esi aza ọchịọha nwaanyị a nyere adị na nwunye zara gịnị ọchịọha ụmụ nwaanyị ya bụ na anyị nwere nnukwu obi aṅụrị tata na ụmụ ya mmadụ niile ndị agbata obi ndị enyi ndị ikwu ibe ndị ọgọ ga n'ụzọ pụrụ iche ga-asị ebe dịgasị iche iche wee gbakọta ọnụ anyị wee doro fadị ịtọ were na-akarị ya maasị nke a eji asị ya eje nke ọma anyị na-asị ndị be ezinụlọ anịnwaọkwọ unu jidekwe ka mama unu ji ọ bụrụ na o were ihe ọzọ unu amalụ na ka mmadụ si wee were bi ndụ ka o si anwụ ọtụtụ n'ime unu bụ ndị na-enete ya anya nọ ọ na-anwụ wee fụ ka ihe niile si wee mechie ma na mama unu nọ n'udo ihe na-ebute inwe ezi ọnwụ bụ ezi gịnị ezigbo ndụ ihe na-ebute mmadụ ibe enwe ezigbo ọnwụ bụ ezigbo gịnị ndụ ọ maka ndị ọkọlọkọ ndị si n'aja imerụcha aka wee chee na ị ga-anwụ ọfụma ọ bụrụkwa eziokwu imerụcha aka ị ga-anwụ jee ọkụ mmụọ maka na ị nwụrụ na nje ogbugbu mana ọ bụrụ na ibiwe ezigbo ndụ nwee ezigbo ọnwụ fada na onwe ya nọlụ mgbe ị na-anwụ kwe ka sakramenti niile zuo oke n'isi gị mana ọ bụrụgodị na ọ dịrị ụta inwugodị na aksidenti ndị mmadụ ka ga-agbakwa aka ebe na gị nwa na ibili ndụ wee yelu otuto nke Chineke ya bụ na anyị na-ekene ndị niile bịarụnụ
ndị fada anyị biko unu si wee hapụcha ihe niile unu ga-eme wee soro ndị na-egosi na ha na-agba mbọ na parisisi unu bịa ka unu gwa ọ njem okwukwe ka unu bịara anyị nwere nnukwu afọ ojuju maka omume nke okwukwe a unu bịara na-asị ka Chineke na onwe ya gọzie unu ma kwadokwa unu n'ọrụ ọma nke unu na-alụ ndị niile bụ ndị bịara unu na-anakwa Chukwu biko doo ya na onyekwere unu mekwe ka unu na nke ọma mana anyị mesịrị kịta anyị na-eje na be ha ka anyị jije nnie nwaanyị gosiri okwukwe jọrọkwa ya anyị na-echezie ya a ga-emekwa aka n'ọnọkwa ya ọ nke ahụ ka ichezo ikwu ya bụ onye akụ na mmanụ maka na ihe ịna aka n'ọnụ dịkwa ọfụma maka na ụmụ ya kwadokwa na mama ha na a ga-enye ebefete mberi ha ya bụ na anyị kele Chineke maka obiọma ha nwere n'ọrụ ọma niile mama ha rụrụ ruru isi ha. Amen and amen. Amen. Maka agwụzi a na-akọ ka ndị ozi biko ndị kwetara maka obe dịka asị na ndụ pasha anyị na-ekele ndị ọzọ niile mere ka maasị ka anyị ka maasị ọfụma ndị ukwe dịka ọganait ndị kapitis na ndị ọzọ niile ga anyị na-ekele mmadụ ncha niile a na-eche na nke na maka ọ bụrụ na agbọghọ na agbakịta na akpụpụ m agụ so ọ dị maka nkwụsị kụzi niile especially ndị ọganait na onwe ha ndị si na skuul wee nata nafta ozugbo emechiwe ka ha nachikwa azụ ndị niile gbara mbọ biko anyị kelere unu anyị kelekwara ndị ezinụlọ kwa eche m na unu kelere anyị mana anyị kelekwara unu maka unu kacha sori eso ofe a unu anụkwana ọgụ maka na ofu ihe mgbe mụ na unu na-eme mitin ga bụ na ma mụ na anaghị achọ ebe a na-ese okwu na ihe ọ na-achọ bụ ka mmadụ ncha niile jikọ obi ọnụ were na-eme ihe ọkwa na ihe unu kwuru so jikọ na obi ọnụ ahụ na-aga n'ihu so far so good anụbeghị m na anụrụ ọgụ mana unu nụgbọ unu makwa na m ga-anụ ya mụ ọgbọ izi ga-anụ ya so jiri na obi ọma ahụ unu ji eme wee na-eme anyị kelere unu so far so good gaa n'ihu ọtụtụ mmadụ ga-abịakwa akagara eluigwe ma taa ma echi wee guze wee gaba maka na obi unu sara asa ma mgbe unu na ofu obi ahụ ji eme ya eme ya eme na ndị eme biko fada Chineke ka ebula otu gawa na moto ndị ụka ga-anọla aha n'ime ụlọ ụka jiri na-abịaghị keozu na moto oge ndị fada na chiteziri azụ babazi ime ka Kristi anyị sozi ozu na azụ megide gabazi ebe a ga-eme ya na mana n'ezinụlọ gị nsọ anyị wee gaba John, I couldn't manage to raise yours off the straight because I
Go silent.